Nna abịa na mgbe ọdụfụ ndị ihu na owure latara mbe o nwere ndị a na-ehe lụrụ ọgụ. Yes. Nna m akọwara m na ama ọkpọ n'Olido alụghị ọgụ ala. So mgbe mba gwọrọ ọgwụ ahịa, even ọgwụ ahịa gwọrọ gburu. Eha nke ndị nna m bụ Ukhere. Ịbịa na ama ọkpọ na o nweghị ndị ka ụmụasọgweri na ụmụ ọgara n'ala ma mgbe alụrụ ọgụ ala ọma. Achụta Olido eka na ndịdị Chukwuchiri. Emechara mmeri ha. Ama ọkpọ meriri. Ala anyị jere jeruo n'Olido. Anyị na ụmụ ọgara ndị onshi meghere kacha m okpele n'ala. Ma ya bụ tọgwụ ahịa ejiji alụfụta ọgụ ala n'ụwa dịgbube anyị nwụchwa. Ndị ọzọ a na-ehe lụrụ ọgụ. Ndị ọzọ ha na ha lụrụ ọgụ o mega ma Brave na Amokpo na Mbe but na ikwu na asọgwọ nọ ịma bụ egboni eshi owuru enyasọ wuru ndị Mbe ya were egbe ndị Mbe chụtara Amokpo chụtaja ike nwa be na m kọgọrọ m. Ndị egbu ihe ọzọ kpagbunu gị na-echete gbasara ihu na owure bụ. Eji mara ihu na owure bụ na ihu na owure achọghị ihe agbụgba ma ihu na owure kwume okwu na ha na-esowe ka ha kwurie na ọmata na ndị ahụ ụmụntakịrị nwechwa ndị aṅa ma aṅa mana ihu na owure ha agba mbọ ha kọntrolie ihu na owure anaghị achị ego adịghị ọya onwego kwuja bata mana ihu na owure ha na-edoziba bụ okwu ọgara klin o bụ jụọ onye lehọ jụọ onye alehọ. O nwere ga-akọ anụ gị na mgbe ha latara ụmụ ndị a lakwasịrị mgbe ọ latara. Onwege kpatara ọ bụ na ihu na owure bịa sụara eketekere ili. Mgbe a bịa n'ihu na owure na mkpụrụ ole ebe ọ dị. Mkpụrụ ha dị bụ asatọ. Asatọ. Mkpụrụ asaa, yes. Mkpụrụ asaa. Yeah. Mgbe n'ime asaa na alle na-enwegburu ndị na-azaghị ha na bụgbu mba ọzọ bụ ndị na-bụgbu na ụmụ ida. Olido ebugbegbo mbọ m like ọnwa m no nshamụzụ oche oshi ike m ọnwa m ata ma onshi nwụrụ n'ukwu na owere nnọọ ekporo m abịa bụ nshinme anyị bụ ndị omenala je dozibe n'onye ọmụma ha ka ọ ji aga lasta ka nwa anyị na-edozi ndị amala maka anyị bụ nna ndị amala amụzụ bụ nna ndị amala ọmbọda. Abịa na ịlụ nwaanyị na ihu na owere ọ bụghị ndị ọzọ si eme gbasara omenala ịlụ nwaanyị bụ ga-esi eme n'ihu na owere n'onwe. Nke anyị nke ebere ma ọ na nweta mgbe ọ bụ ije elerelugbo ikwegite nri ọrụ mana anyị na-eli ọma tebe anyị na ilute 2 galọn ma ike adịghị were 20,000 gama na ọ gara ama asị gị na anyị ridi jeshi ire nri na mkpụrụ kwadotere unu bịa egogide bemede ka ọ dị beta obodo ọzọ anyị ga-ekwe na baba asị gị kpọta ishechu asaa ka a tọrọ 10 kreti narị beta anyị bụ ihu na owere nwere obi ebere na anyị ga-emeghe ọma anyị na-erikwute ugwu anyị ma ugwu anyị dara. Mgbe abịa na ịma na abịagburu na mkpụrụ enwegbegburu n'Igbo be anyị na gịnị ndị nwere ndị nwere nsọ gbasara nwaanyị unu nwere nsọ n'ihu na anyị nwere nsọ onye nye jekume onye nye tụwa mara ụkwụ ihe anyị na-akpa bụ ntụwa ụkwụ arụan ma na-egbe obojide ọ ga-eji ọnụ ya kọnfam ka ha si emege to onye ke jekume nwunye onye nna obojide ọyi ọrụ ọnụ ọrụ akpọdo ole o were ihuwe gaa n'azọ n'obodo anyị ma maka anyị bụ isi eketekere mma mmenya be anyị alaba anyị na-eji onye keji onye dị elere bụ ọ bụ onye mmadụ ga-ele nwoke ọzọ ya ma nwa ma o nweta bụ ofefe akwa
agana teju eshia manne ndaru ejide onum Marne kageji. haile mara iyo mere haile marne okpararo ụmụ nwaanyị bee ga na afịa ọnụ ọ bụrụ na ọ bụ nwoke like anyị ma that iwu ya dị na obunme nwoke onye nọ n'obunme jekwume nwunye mmadụ echichi ya anwụ ọ ga-abịakwado ebe a n'ụwa Ọ bụ na ọ ka dịgị he. ọ karịghị na lejeji ndị arwara egbi Nna ya, abịa n'ihu n'Owerri, gịnị bụ mmemme m na-emegbe gboo n'afọ a eji mara ndị ihu n'Owerri? Maka ịma na ije mbọdụ na-enwe onwe nọ onwe saa na mbụ ma na-agba bụteli eji ama na ọ na-ebu mbido afọ ọ na-ebu mgbe eji eri ji ọ na-ebu mgbe eji ama na ọkpapa kara na ego. ka onwe nke taịm ya rumere izukweta ọnwa na obidome akatakpaba anyị na-agba ma na onwe tọbọ na-agba after akatakpa mma na-ada na ime ọnwa magenige ọnwa bụ ọmabe na-ada na ọnwa bụ ma ọnwa esa bụ mgbe anyị na-eri ji ọhụụ gadagada ndị ada bugbube di ọ bụghị naira ga-eji mee te ụka te ndị ụka n'ọbọba onye bube die oshibe nri ọṅụrụ ọkọkọ bịa ndị ga-amarịdịgo onwe ha nọm n'ime onwe sara kwabe ha na mma onwe mata teneshi ma nwe chụa na ụfọdụ a na-ege eme nwanne gara ejekwu nwanne ọdịgo ịghọm mana anyị kwuru Owerri ga na-eme steeti agụ onwe sa emetọ onwe nọ ọmabe na ahụ na onwe nọ maka takpa jekoje bido izukwete anyị na-eme steeti n'obomenala anyị ya bụ Egbeze Egbe ọzọ bụ na-emegbu. mma na-adaghị ihu n'Owerri ahụ ọnwụ ishola ma emegete m abere mma na-ekwu okwu ọnụ ga-agwa gị ihe dị n'ebe ọhụ dị gị je ewu bara agwa gị ọhọ ma emegete m ọhọm na nwa bụ anyị na-eme onwere ha mara ọ bụ ịkpọ ịbịa ọ ga na-akani ya ihe o mere maka na ịkpọ ya anaghị bụ ọba ọkaba ganya ọ bụrụ na nwere ihe ime nọ na-akaba ganya n'ihe emebi imere na ga-akwachi ya tụọ ha na-akwachi n'ọbọbọ ọkaba ma ya Like abịa na ihu n'Owerri ma na abịa na side anyị nwere ọnwa bụ masị gị na anaghị anọ onye na-enwe asị na ọbụ eji ọnwụ me asị gị na ememe na-efi mere ichiri mgbanafụ na ọnụ ga-abụ na anaghị achị mmemme mgbanafụ a na-eme ebe mgbenekwu na ọnwụ gburu na na nọnwụ nọm na onye magburu na anyị anaghị anọ ọnwụ ya onye magburu na anaghị magburu rụrụ ala anyị anaghị anọ ọnwụ ya na ọ rụrụ arụ n'obelibe ọdịrị gbasara ma nweta ha bụ n'ọrụchụchụ ama ba na-efufe onye ahụ so na anyị anaghị anọ onye rụrụ ala ihe na-emekwa mgbe ndị shọbụ onye evulete ebe na abelibe aka a na-eme na ihu n'Owerri a na-amaghị eme maka ọ dị kansụl na ịta ahụ dị na apek na ka ga mmemme bụ onwerite onye nye mma bụ igbo mma bụbụ onye ke na ọnwụ na-adị eli ebe dị die na ọkpatakpata a nọchara ọnwụ ya gbasagburu izuzu ọnwụ ya ewere isi ela anụmanụ ka avoid ivute nsogbu be dị die onye magburu efuga so ọnwa bụ anyị na-eme ya ka onwe ebe ma o kwutere onwe ebe ọ bụ omenala na-ebido nnukwu n'Owerri ya bụ mma na-ada ma nwa mbụ bekee na-anọ ndị mma chọrọ na-anọ awụajọ na mma gejegori akwa ego so ọ bụ na mmadụ anọ onwe bụ na onwe tọba Egbeze ọ bụ mgbe a na-emerue n'isi na onwe nọ mma ya ahụ na onwe nọ ndị ọmabe ọnwa ise bụ ndị igwe onyi ya ndị ọya ọmabe na-eme mmemme n'ọnwa ise
mgbe m na ọhọrọ ime ọnwa aji dị mma mbọma ndị ọma be da n'ebe ihe dịka ukwu na Owerri na mmaja da na ego akwa m n'ụlọ gaba ebe akwa na ababọja ada mgbe ndị mwa na-eme ndị ọyọ ma be kwere igwe ba na-eki ga-esi owu na chichere ute mgbogbo buru ike ile na ọnwa ise mgbe m nọkọrọ ime ọnwa aji dị ọma be oruzie na ihe mechere eru na ọnwa isii mmaja ala edo mma na kwaba ọhọ maga na ọ ga-abụ egba ndị ogere ndị okenye onwesa ya bụ ihe chere afta onwesa n'ike ọzọ nwere ike ọzọ mmemme ọzọ ukwu na Owerri na-eme a na-akpọ uke na-eketa ihe ọma ndị nwere ndị ọkụ dịka bala dịka ji ọkụ na na-abịa gutecherie ụbọchị uke eketekere ewu kpọchara uke mechere omenala yo mgbe ikwule ekagoro iburu ochi budebe atọbe n'ọnụ anyanwụ mgbe nkwe na oje ekele ndị ọgaranya afta ọnwa asatọ ahụ ọ ga-abụ ọnwa iteghị na ma ọ bụ mgbe a na-eme omenala na ọ ga-abụ eje okike egba okike ememe egba oke na ọhọrọ egba chukwu njom na ọnwa iri abịa ma ejikọ ma ejom ha ọha ile dọrọ n'otobo njom na-enwe ọkụkọ ohe na eji agọ ihe nyanwụ ọnwa iri na bụ egba chukwu njikom ụmụ nwoke o nwere akwa na-emekọ nke ọnwa iri na a na Krismas dara imechi na ndị ụka na-eme nkeke ma ndị ime obodo na-eme nkeke so mbenhwebe mmadụ obere na dịka na egba nke omenala onwesa bụ aga m jiri gị onwesa bụ ya bụ ma ọ bụ ụmụ nwaanyị ebule ebe ji dịka ọ bụrụ mgbọm onye ka dị ji na-ego ya ewu mpie o ji akpụjebe na onye ka ga-adịghị na nwoke ọk shiri nri ọ bụ rice ọ bụ ọkpa iburu ihe ebujebe na ya bụ onwesa mgbe a na-eweta gbu ihe onye latara ọma na anụ onye na-ashi na na-eme nwanne ọ ga na-emeta aga na ga nwanne chi ga na ga-alụ onwe ha mgbe nwa na-agbakọta onye bulebe ji ya na ụmụ ya na-abịa ụmụ nwoke na ụmụ ya na-abịa anọ n'ebe okenye bụ ọkpara ya na-emete mgbe ọma na-ama na ndị machi echita ga nne ga-eme nwanne ga na-ara nwanne ma na ga-agbakọta amara eke ichi ebe na ukwu na Owerri na-amalite kịta na-eme onwesa every year ukwu na Owerri na-eme onwesa bido gaja oteme he malitere gbada ga na he na eme nike numere ha na-eme mbe numere mbe na bido ime mbe na be ndị ụmụnunu nọgbu na ọkparịgbota ele ji ebido ha ememe na feme mgba na fuhe te ndị nọ n'elugwezuke na ụmụeda na amago na nta bụ onwesa ukwu na Owerri na ka amago oto nwere mmemme unu na-emere ọ bụ n'umeme te ndị ọkparịgbota elu n'ụlọ ebe bịakwụta mbe na azụ nwa na-emere n'afa dịka ọ bụkwa onwesa ma m na-ekwu maka ike ọ bụ na onwesa bụ na onye ọ bụ na ịnọ na-ezike ma ọ bụ na ịnọ ọkparịgbo na onye okenye mmemeta ị nọrọbeghị mmemme n'ihe o tochiri na ihe nkwu ijije mmesara na dịka aka ọkụkọ n'ije woje nye ọkpara gị ya bụ nna gị ya bụ ihe omenala chọrọ nna m enweghị ị na-ata ịnụ m ihe nwere ike ite ama ihe gbasara omenala na nwere ndị so omenala nwee ndị so oyibo ihe nwere ike ite na ịta ma awamanya si wee bata
oge ndị British etu ahụ si wee kwu maka echichi Mkpọozu Asọgwa. Ọ bụ onye chịrị ukwu n'Owerri oge gboo as a chief. Adị m obere oge afọ etu ụlọ akwụkwọ si wee bata, etu ụka si wee bata oge ndị British. Akwụkwọ dị n'aka ndị ụka oge ahụ. Ọ bụ na ebe a na ndị ikenye chiri echichi dị iche iche etu o chiri jikọrọ ọnụ wee na-achị obodo. Etu na ụka Anglican, ụka Katọlik dịka ebe oge ahụ nke ọbụla achọ iru ihe ọbụla n'ọdụka ndị fada nwee Katọlik ga-abata ha na ndị ikenye wee na-achị. Etu m si ghọta ha na-eme mission na onye ebido okenye of chief like be nna m Chief Asọgwa. Ọ bụ ebe a ka esi eme wee bido akwụkwọ n'ihu n'Owerri adịghị ọ na ebe nna m ka ebidoro akwụkwọ. First school ebido n'ihu n'Owerri ebe nna gị? Compound nna m gụọ ya 1 year. Onye nkụzi ewotere from Eluwezike o wee kụzie 1 year buru ụlọ akwụkwọ Evlevo ya bụ Eshusha bịa na ụlọ ochie ja eto okirikiri chichi okpukpo ịmaga ịja a na-akwụ akwụ ihe anyị ga-eji ekwu ga ahụ ekwu n'ala ya bụ ekwu na-adụ brown shirt white oge aka telivishọn ji wee rụọ ya 1 year arụkpọ anyị banye n'ụlọ akwụkwọ. Oge a na-arị ya arụbakwa nke nkụzi ebe nkụzi ji ebi ụlọ Eshusha arịcha nkụzi wee laa ka a na-arị ya a na-arụkwa ha ndị mme okenye na-achị ọlaika ọsapa na-emekwa meeting about ụlọ akwụkwọ simenti okwute ka eji wee rụọ nke izizi wee rụba arụcha wee banye ndị gụpụtara nke ọzọ mechie echikpo nke ọzọ abanye ụlọ akwụkwọ rụbaza ndị gụpụta na ụlọ akwụkwọ ihe dịka santri adịghị ebe a eme wee jebe ihe dịghị ha kpọ ụka bibiri gova ndị ọzọ na-abịa n'ebe a tilo arụchapụ ụlọ akwụkwọ a na-achị klaasị tili sansis ebe mmadụ obe na anyị anọ na ndị elementrị ọ standard anyị akwụtago orishins bifo asaba standard ana m amụrụ ọrụ oge na elementrị ịta ka nshi madobe maka etu awamyashi wee bata n'oge gbasara akwụkwọ ọchịchị ndị British. Nwere ike icheta daye nwere ike icheta afọ anọ ọchịchị ndị British batara. Nwere ike icheta afọ anọ ebidoro akwụkwọ nfọ na ebunu ngwa akwụkwọ ji wee bido 1949 agara akwụkwọ na m anyị abanye n'ụlọ akwụkwọ 1950 anyị gụsa n'ụlọ agara ABC na prima ofu ugboro n'ebe nna m wee banye n'ụlọ akwụkwọ anyị gụọ infant gụọ San 1 San 2 San 3 San 4 San 6 ka o shwede. But the set ahụ gara na-enye agaghị ka ika na oke nwere ndị nọ set gara ha gara o nwere ndị mana ha gụtọrọ ka mena nwugo plenty ndị nwụrụ karị dọvụrụ mana enwere ike ịnweta ndị ma ha gụrụ akwụkwọ ọzọ ma egụrụ isi ọ dị nkọ ịnweta ndị gụrụ akwụkwọ na-enye a ma ọ bụ na ikwube ndị gụrụ akwụkwọ dịka ndị klasmeti ọ bụrụ ndị gụrụ akwụkwọ na-enye a 1952 na ana m aga ABC so 53 54 55 na ana m aga standard 1 so ihe ọ kọwara dịka ka esi ebido ụlọ akwụkwọ okpo ajaba sụdere tunmegen na aba a na-etukwu nika ka na-eyi ịnịga ma ọkwara ma ịma ma ọkwara mana ọ brown nika
Color the sun. na so da nu gwọdara onwe unu na ya maka ọgụ So ya bụ ezigbo echiche bụ ihe ọ kọwatara. So mgbe ji wee mmebe a na-eje etu a ndụ ya na-agụchara anwụcha mara tete dịka na klasmenti bet ọ bụrụ mgbe ụlọ ekwo ndị jere ekwo n'oge ahụ na-eso m je mee m ka dị. Ihe mebe bụ na ọ bụrụ na ndị gara ekọ na klasmenti ya agụ ma klasmenti ma ama atensị na ọmụna ndị gara ekọ dị iche na onwere nna enwe ego ka ekọ ma ọ na-egwa m na onwere ndị na-enwe ego ma anọ maka asụgharịa ma ọ gịrị ga ekọ na ọsọ na klasmenti ya agwụcha ma ọgara ke na anyị lala ma ndị ji ndị na-akụzi unu mgbe afụchiwe na-abịa ndị na-akụzi unu mgbe afụchiwe na-abịa kechi ọba ofu onye bụ onye ọba onye ọsịrị onye Eluigwe ke somebody idoko kụziri n'ebe na ya bụ onye asụkọ Clement Idoko. onye asụkọ na papa onye a mụtara ije Clement Idoko. papa gị maka papa George maka na nwa bụ ụkwụ ya nọ mgbe ọ bụ papa George ga-eso ya n'azụ meje n'onwe mmegbu ọma kwuru ya eji so ọ ga na-ejezi ga ya ọ ga na-ejezi ka so ụfọdụ isi ekarụmọna ụfọdụ isi ede anaghị aga ha aga ndị ọcha esogho na ndị kụzikwu unu mgbe m Anyị ahụgo n'ebe ahụ. ndị ọcha esogho na ndị kụzikwu unu mgbe m mba ndị ọcha eso bet na ma ndị ọcha mgbe bụ ndị fada bụ oge ahụ na taịm mgbe mgbe loketi ndị nkụzi a na-eji eche ndị nkụzi nche mbara nke ụlọ na admission na onwe ndị akọchara ebe mmadụ isii ma ise enyasị n'uje dị na mbọm chifu na lataba kwado ma ekwu ya bụ ka ọ dị maka na mgbọm civilization abịala mgbọm bọta ejikwunu n'ike mgbe m ji mekwọ ka ọ bụghị umechi jeri a na-eji ejikọ n'ike maka bọchị ugwu na Owerri gbara mbọ ugwu na Owerri na-akwụ ụgwọ ụlọ akwụkwọ ọha ugwu na Owerri na-ejikọta ka ga na-akwụ ụgwọ ekwo na ọha ka mmadụ ji aga maka na ego adịna for that 3 and 4 na na-akwụ ụgwọ generally standard 3 and standard 4 na-akwụ ụgwọ ka ya aga nweme 5 na nkịta pasta dị enwe 5 ya adị gabụ ụbọchị ego eji gị ego akwụghị ụgwọ ụmụekwo ka bịaba gwa ụmụekwo ganujasadi meja wa meja se ka wa ịnụ makwa m na ọ bụ ọsọ ma ọ bụ na ma na-ajụ ụgwọ ma na-abịa n'ụtọ ọkụkọ ta ewu mmadụ nọrụbeghị na-ejiri ma kpụrụ gbalị ya chi na-esetụ ya mere ọ bụ na ike bụ emekọ gụkwamalaka ego gị n'ụzọ oke ọ ga-abụ n'ihe jide ụbọchị ọzọ ọ ga-abụ n'ihe jide ụbọchị ọzọ mana were ndị na-edisi ka ọ butere eduru ha ụlọ ekwo na-agbaga ala ọ bụgo onugwe bụ dịka onye uju ekwo na-ajụ maka ọ bụrụ dịka kịta na ọ bụ na onye mdondụ na oji echi ekesa ya m na ọ bụgo mmegbu mmejọ oke mgbe ma ị na-akwụsị ekwo ndị nkụzi ga-achọja gị na-aga ihe ejekọja anata oshi ndị ga-akwụle gị ụgwọ n'ụgwọ nweru na ka ile bụ na ka ọ dị ugwu na Owerri gbara mbọ maka ka ụgwọ ka kwụrụ ndị nkụzi ụgwọ na ụka about 4 years ma ka 5 ji eje dịrị n'ugwu na Owerri mgbe m na ọ bụ 3 ebe oru ga-akpege bụ a na-akwụ n'ọnwa ma enwetatụghị ugwu na Owerri n'aka eripụ ọ bụ na nwa ba na 3 n'ugwu na Owerri na-akwụ ụgwọ. nna m abịa n'ihu na Owerri n'ime abịa na mba ọzọ bụ na mgbe gburu nri na-aga ya sị gị ayara ya ji ayara ya ọka
kwuru na ede na ndị otu abịa n'ihu na Owerri gị bụ mmemme unu na-eme ọ bụ mmere na-eji dị ha na-abịa mba na-esi ụbọchị ọma eji eme ya bụ mmemme anyị asị gị na ndị omule na-esite gbuo nri na maọbụ na-esi ebe gị na-abịa eji eme ya bụ mmemme onwe ga-abụ dịka Egbachukwu ọ bụ ndị mara na-eme Egbachukwu ya bụ onye na-eshite rice na-eshite onye na-eshite ọkpa na-eshite onye na-eshite ji na-eshite bete ewozube ihe mme n'afọ m dịka ayara ya anyị ga-eji ayara ya eme ọmabe ndị be anyị jigo ayara ya eme ọmabe na ọ bụ ọkpa dịka owu na ụtara maọbụ igbugbu n'ịnụrụ maọbụ mkpọgbọ dịka ndị owu na ya bụ ihe anyị na-eji eme ọmabe anyị ga-eji ụna gaba uke ụna mekere ubu na uke ba na maọbụ ndị ụbọchị akarite akarite dịkwa iche na owu na gịnị bụ nri unu gbegburu mbe gịnị bụ nri unu gbegburu mbe ndị anyị nwere bụ na dịka nri eji mara unu na-esigbu egbe ya na-eri onwe nri ga-adịghị be anyị anyị nwere ụna anyị nwere ji anyị nwere abala anyị nwere mberede anyị nwere arafu anyị nwere abi anyị nwere ji a na-akpọ okpokoro tọkpakara tere nkachi uguta anaghị agụ head ya bụ chairman adịbọ bụ chairman ya bụ chairman ihe niile amụtara akpa amụta dịka adịbọ eserese Gari na akpara adịbọ bụ eji mara n'ọba amụtara akpụ na garị ejighị mara anyị na mbido bụ adịbọ eserese onye ji okpujere vute ikwuriku dịkpọ ikweju ejikwa ikweju olitere iri ga-eje ndị okpuje mbọ ma ya ezekpọ isi na ikweju ya headquarter ya abịa na mmemme a na-eme mgbe gbasara ihu na Owerri ndị nwere ya akpọ akpọ na Ihu na Owerri kwenu ihu na Owerri kwenu ala ọha ọmara ka ekwere ịbịa na mmemme dịka eji akọwa na gị mmemme anyị na-emechiri ike ịnụbọta mata ụfọdụ onwe nke anyị na-eke ori achịcha nfụge na-adịkwara ọ na-adịgide anya ikete kenes ịbịa n'oge ori achịcha na-abịa ọ bụ na abịara bụchara ede na ala bụchachara ya bụ nkasị amịkwu ya n'ọkụ ọkpọrọchere nke mgbe ha na-eke achịcha igwe na-ati achịcha n'ọnụ ma abụghị mmemme eri achịcha na-achị ọnụ ka mmemme achịcha n'ọnụ ma abụghị mmemme data ori achịcha ịgbalị ụbọchị ọmụ ya na eji ama ndị omenala bụ na ha na-abịa ọ bụrụ na nwunye ha akagide achịcha nfa akachara dechere ya na emunye n'ịbịa nne okporo onye asị na ọ bụ ji ekpe ezinụlọ na-ewere egbe tọrọ isi na okporo ahụ were mmiri achịcha ahụ ya rie ya iji gosi na emere ori achịcha nfagana na-ekwu ịma na-emechiri esue na ọkpa ya gụmmeka ishile gụmmeka irile ma ọzọ bụ Egbachukwu ma na-ekwu ka mgbe egbo ọhụ akapụtago m ya anya ọ na-abụ n'otobo ịbịa n'Ichi Village Square na-enwere onye bụ dị ọgaranya na mgbe ọ na-eweta ka ebe 5 mgbede data otobo ahụ evuru egwu dị iche iche fụta n'ọnụ mara nọ ịgba ogene ụmụ nwaanyị chechere nri bịachara na data ọnọkọrọ ha n'ụfụ egwurigide tee ụtara ji tee okpologo tee ile emere emegbo esue erisue mee na ọhailalari ebe mma Egbachukwu enuoma maka nke onwe sa ha tikọ mọnụ n'ọhụụ
then ịgbasatara kedu ya na-ekie ịkpọnye enuoma maka ịkpọnye ya bụ abere ka esi akụ ọnụ teile na agwa ma m ha asị na ebe ọ na m kwuru nwọchụwa ori echicha na egbachikwu mgbe m si m kọpụta ekwe maka m mara ọ bụrụ na naanị eme ọnwụ na ịba wegara egwu nchi akpọ ọnwụ ka a si akwa ọnwụ na ebe anyị bụ na ọ bụrụ na enwe ụka anwụ agijikojekwa na ụmụ ya na-abịa bụrụ mmanya jekwuru ụmụnna ya dịka ọ bụla ọ bụ nwoke si anaghị ga-ejikọja akwa papa ahụ ọ bụrụ na evute mmanya ahụ agwa ụmụnna ya na anaghị akwa papa ahụ ya bụ na ọnwụ enwe mishi eje gwaziri te ndị be nne papa ya ma ndị ụka ahụ ma ndị dị iche iche bikọs na ndị ma nna ha mamara na ejikọja akwa ọnwụ n'ụfụ ebuzi egbe ahụ na-eme ka a na-eme mgbe anyị na-eji akwa ọnwụ be anyị bụ eshu omenala anyị bụ eshu gbaji akwa mmadụ maka obodo ọzọ na dị iche iche na-enwe ka ha na-eji akwacha ọnwụ mana obodo be anyị bụ eshu ba na-eji akwa ọnwụ ụbọchị ahụ na ụmụ nwaanyị biche n'ebe dị ya bụ ụmụada alata ụrụ ọnwụ ụmụ na anụ nwoke n'ebe ahụ egwu ga na-ada emechara ụrụ ọnwụ n'abalị ahụzi the following days na ụmụnna egbu eshu ahụ ma ọ bụ na ọ bụghị anaghị eji ụka na-egbuzie dị eshu ụmụnna ka ha mee echiche nri ma mmanya ndị agbata obi ma friends and well wishers everybody abịaja erisue ṅụsụa na-akwacha mara ọnwụ onwe ọzọ nwe omenala ọzọ na-eme onye enyekwa m na onye nyeba na-akwa ọ bụrụ na ọ bụ onye nyeba na-akwa ihe eji iji ọnwụ n'ebe nne mụrụ nwoke nne mụrụ nwaanyị ahụ iburu mmanya ije n'ebe nna ahụ ọ bụ na nna nwe onye adịghị ma gị eje n'ebe isi ọkpara mbọ m ji agwa ha na gị chọrọ ịkwa ada ahụ na ọbụ ha eji aka n'ọnwa enwe m isi ị ga-eje gị agwa ndebe nna ahụ na onwe gị na-akwa ọ bụ na ọ bụ onye ga anaghị eji ụka na that very day aja akwa ọnwụ dị ọnwụ na ụmụnna ahụ bịa na-akpụrụ eshu aja akwa ya bụ ndị ga ndebe nna ya eka ndebe dị adịghị n'eshu ya na ọ bụ ndebe nna nwe onye nwe eshu ya ahụ ma ọ bụ na ọ bụ dịka na omenala dịka na onye ha anaghị eji ụka na ọ bụ ụmụnna ahụ ji egbu ya ekeso eme ya ewezi onye a na-eke egba eweziri oruru nke ndị ruru nna ya ndebe dị ahụ onye go ụmụ ya na ọbịa bụka na-eji akwa ọnwụ n'ebe anyị dịka ọnwụ nwaanyị ọ na eme ya akwara onye enye ma ijekwa ndebe na a na-eme eme iji ejekwa ndebe na aja agwa ahụ na-achọrọ akwụkwọ ada ha enye gị approval kwuo deeti nna ha kpakọcha ọfụma ịma na onwe enwe m isi ije gwara ndị enyi n'ukwu na ibe na ndị ụka ndị ọzọ ga-abịa na echere unu n'ọnwa enwe m isi ọbịa ka na-eme ebe anyị nna abịa n'ihu na Owerri mgbe anyị mana bịa na omenala ebe anyị na-enwere a na-abịa sị gị na-enwere obonye nwa ekwe gịnị bụ ya ọ bụ omume n'ihu na Owerri na akịrị ekwe na-asị ndị ha nye ede na mekwe na aba na akị na-ekwe na-ekwe ebe na aka gaa na ga-anụ gị ọ na-ada ma m na-echi obonye asị gị na nwere ka ọ bụ echi rete asị gị n'oge ahịa na onye jere ahịa mmeri ihe kwere ike lata asị na-echi obonye a na-echi ayọ onye nufu eka ga-esi gị ike a na-agafata obonye nufu eka hụ na Owerri kele mụnụ ndị bịara be anyị ala na ihe gbasatara ekwe maọbụ obonye ka isi ji ekwu ya na anyị mekwu ya nke mmadụ ebere na ụfọdụ n'ime anyị mụ na onwe m akakụtago m ya anya kemgbe a na-eme papa m emeghe mgbe ọ nọ ndụ obonye ụfọdụ na-eke obini ụfọdụ na-eke ede ebenyi n'ọbụka obodo na-akpọ nke ha obonye ahụ na ihe ha ji mara ya bụ ịma a na-ekwu kwasị na ọ bụrụ na a na-akwa ji ịkpa ezinụlọ ma ọ bụ na-eji ịkpa gbaso ka na-akwa nna ya na-evute dati obonye ndị obodo ozuru so mgbe ndị obodo ozuru ihe a na-abụkarị n'etiti ime abalị ba na-eji eme na ọ bụghị egbogide ene ha mgbe ha na-egbu ya na-eje ọkpara ezinụlọ ha ya hụta ya nwere asị na ọbịa ya ete egwu obonye ọ nọ ma eji okwumi ọ ga-eme dị gị
ịgbalịsi na ya ga-ejedịghị ahịa bụta isi oyi na-eme ga-ejedịghị n'ime meni na anwụ kpatara mgbe ọ mụrụ ị na-akwa na-aga o nwere onye ọ bụ ọ ga-enweghị ihe o mere ọ ga-amaghị ọ ji eme okpolime ka elu ọsọ na ha jekwurere nwunye onye a ọgbọtụ uche ka na obonye ma bụ eziokwu okwu mee hụ agha na-eme ogbe eme ihe ahụ okwuru hụ agha na bụ ọ bụ nwunye and ọ bụ ya na ha bụ so na ụmụga eji atị omego na o jekwuru nwunye na a ga-ejekwudoghị nwunye ọbịa dị obonye ọgbali mana ndị jere ahịa ọnụ mechere ihe dị iche iche like pam ji akọnụ m na onwe one man ha chanyakọrọ moto ihe ndụmkọ during the First World War ka gịnị so ha jechere ahịa dị iche iche eka mmadụ o butere eka onye ọcha o butere mgbe British bụ ọmịmara n'ọkụ so this far back ya bụ ihe mere mgbe ahịa ote ime ogwo ndị kpọrọ eka data eka kpekpochie n'obo n'ikpa na ọ abụghị eka ha butere dịtọ n'ọba ahịa ba n'alụ a ga-eji ete aja ike n'ọbụ oke mmadụ so n'ọbụ ya bụ ịdị n'obonye abụghị ịgbalitere egwu obonye na-ele akịrịta egwu obonye iji ekwu enwe mgbe ịmara na ị ga-emenwu maọbụ imenwuru ịbịaza na nke ekwe dị n'obodo dị iche iche na ọ bụ sọsọ n'okwu n'Owerri ekwe na eji mara ekwe bụ aida o nwere obodo bụ ọ bụ n'ọnwụ gburu n'ọbụ ekwe baghe na-egbu nwee ndị bụ mgbịrịgba baghe na-aka nwee ndị bụ ogene baghe na-egbu ma ọnwụ ugbo mana ebe anyị na-eji ejikebe ekwe eme bụ ịgba izu anyị anaghị egbe ekwe ma ọnwụ ugbo be anyị n'ọba aida ogene maọbụ bel dependere kemgbe ịnụmana na-egbe ekwe n'ebe anyị bụ ọ bụrụ na mmadụ na-enwere ọgbakọ obodo dịka otu ọnụ bịa tata akụ ekwe ndị obodo niile ndị dị kọnsaị na ma na ihe dota na-eme abịa izu mana ọ bụrụ na ọ dịka ogene ọ bụrụ na mmadụ anwụ ụfọdụ ọnụmara na ogene aka ọ bụ egbo kwongwongwongwo ama na mmadụ nwụrụ a sị na ihe na-eme asị na mmadụ nwụrụ ma ọ bụrụ na ọ bụ bel akọ bel ọnwụdụ bel a ga-akọ ịtọ ntị la dị ise ị na-ajụsị ọ bụrụ na ị nọ close to manọ ya akụ bel ma gị ngwo bel na ihekwu bụ na mmadụ nwụrụ ejiri fon kpọwa onye gị na-anọ close ya udo bel a na-aka bụ gịnị bikọs ọmama nọm na mmadụ nwụrụ n'ọbịa bụkọ dị n'ebe anyị nọm na ịgbasatara ekwe na abụka ebe izu maọbụ dịka ndị egwuregwu dịka mmadụ ndị na-akụ egwu dị iche iche ya mekwudo na nke ahụ ma abịa n'ihu n'Owerri gịnị bụ na-efọbụ onye na-ememe ụnụ asị na onye na-arụmanụ n'ọrụ n'ụlọ bụ ndị ihu n'Owerri na o mere ihe arụ ihu n'Owerri kelee m n'uhe ọmara nke ekwere na arụ bụ arụ mba ile tegị bụ onye na-ajụ m amaghọ na arụ bụ arụ ịgbalie nwunye mmadụ bụ n'ebe ya esi ihe nri ịnebe anyị na-eke ebu mkpoghe nwaanyị nwunye mmadụ ụkwụ kpoghere nwunye mmadụ ụkwụ n'ọba arụ obodo anyị na-asọ ha nsọ ịgbalie jee gwọta ọgwụ n'ihe mmadụ na-enweghị iwe tinye ya na mmanya maọbụ tinye ya na nri maọbụ tinye ya na ọjị ọ bụ arụ obodo anyị na-asọ ya nsọ ọ bụ obodo gbugide gị ma gbugide gị obodo gbugide gị nke ọzọ bụ oshi mmadụ izu oshi ịgbalị ebe mmadụ kọrọ ji kọma ọkpakara kọma ede ijeje gurie ma ga-enye gị the person notice ego gara gịnị nwere ike ijekwuru nwanne gị maọbụ ọnya gịsị ya na ego eji kaka aga gwu ileke eji maọbụ vọọ ya ọkpakara ome approve jee vọta mana wọnsị ije n'ugbo mmadụ jee vọta ihe alabanye na asọ bụ nsọ bụ a ga-eme ya eme ọtụtụ ihe dị iche iche bụ arụ ofu onye egwuregwu sị kpọọ ihe ọjọọ ta ebe be ihe ọjọọ ta na ebe onye ọzọ nọm na edisa few things m kwuru bụ ya bụ m mmadụ bedere ọ na-abụ ime mee n'ebe anyị obodo na-asọkarị ya nsọ ndị mụrụ m ekele m no gana so no darụ na okwu atụchara anyị niile gana ayọ nnụgụ si anabata dogbu m bụ no
akọ agụ na na-akọwa bata ụmụ ya amụta mara n'ihe ga-adụgọ ya adụgọ mana na bụ omenala Dubai nọ n'ebe eji mara ga-emege ya yara omenala ya emere ekeke ọzọ sị na ọ ga-abịa bụ nke mụtara ma ndị mụrụ ga-emedi gị so m gana yoshinu n'ike asụ nụ darụ n'okwu atụchara ọhalili nna m onye isi darụ Una ba na ibu furu were da. Okunu ba na ibu furu were. Ama bishop. Ama bishi. Uni kamara ka inu wa mara. Te chi ai na sa oye woro da by from we so place oye da by from I dey busuka. But come na dey wulu ai inu wa mara. Ega m ji ya akọ mgbe m bido na-asị m na ha m bụ Dima Arts and Craft Chimdimma ọnụ Dima Arts and Craft eji mara m ihe m na-eme bụ ihe gbasara ọdịnala mgbe m bụ onye ubolo ya oboleti be m si abịa mgbe onye na-abụ nwunu mgbanụ na-akọwa maka amala onye amala bụ n'ọbụ nete bunungo ọ bụ tara asị na-agbakọ ọsọ n'ochi mere abụ ya amala ọdụ nwunye azọta dị ọdụ bịa azọla gịta anyị onye bụ obolo bụ onye n'onwe ebu ijidoro yo darun dancers